ozigbo onye ụkọchukwu kpanyere ha asambodo ha n'aka ha pụtakwara wee ya ekene mere ihe ndị ọzọ dị iche iche ka mesịrị ihe ndị a niile ikwu na ibe na ndị enyi na ndị si obodo dị iche iche sokwara David Chukwuemeka Okafọ nakwa asa nwunye ya bụ Precious Gịnịka bugoro Precious Gịnịka Chukwu Okafọ ugbu a ha soro ha wee jebezie na obi ichie Maazị Ikechukwu Ogbodo n'iji wawere wee gbakwa nkwụ wee mezie omenala dịka esi eme ya n'ụzọ pụrụ iche. Ngwanụ ka anyị na-ekiri ka nke a si eme.